Ndewono. Anam asụsụ Igbo maka na asụsụ Igbo dị ụtọ. Anyị ga-agụpụta abịamịdị Igbo nke bidoro na ABCD. ABCD fegwegwegwe ejeke kwewelemene nene ụọ pereseshete oveweye oveweyeze abechede fegwegwe ejeke kwewelemene nene ụọ pereseshete oveweye oveweyeze. Anọ n'ụlọ akwụkwọ sekọndrị na United Kingdom. Anọ m n'ụlọ akwụkwọ praịmarị na United Kingdom. Aha m bụ Favour Chalakawanku, aka Favour Nwanne. Abụ m onye Igbo. Ịghọtago? Aha m bụ Divine Chidalowanike, aka Divine Nwanne. Abụ m onye Igbo. Ịghọtago? Aha m bụ Victory Chidimawanike, aka Victory Nwanne. Abụ m onye Igbo. Ịghọtago? Isi na ịbụ onye Igbo amụsili gị ike. Igbo na-eme ọfụma, Igbo na-edozi obodo. Ngwa bịa ka ịfụ, bịa ka ịfụ, bịa ka ịfụ. Igbo na-eme ọfụma. Ịghọtago?